Ihe mere ụsụ abụghị anụ elu, ọ bụghị anụ ala. Mmadụ ime ihu abụọ bụ ihe jọgburu onwe ya. Ịcha ọcha taa, echi jiwe oji. Nya, ị bụghị anụ elu, ị bụkwaghị anụ ala. Onye na-eme otu a marakwa na ọ bụghị onye a na-atụkwasị obi. Ifochakpii gwọọ. Malite na mbido ụwa, e nwere ụzọ anụ abụọ. Ha bụ anụ elu na anụ ala. Anụ elu bụ anụ ndị nwere nku ma na-efekwa efe. Ha na-arahụkwa n'elu osisi. Anụ ala bụ anụ ọtụtụ n'ime ha nwere ụkwụ anọ. Ha enweghị nku dịka anụ elu. Ọ bụkwa n'ala ka ha na-arahụ. Ụfọdụ bi n'ọhịa ebe ụfọdụ bi n'ogige ụmụ mmadụ. N'oge gboo, ihe anaghị adabara anụ elu na anụ ala. Onye zute ibe ya, ọ chaa. Ihe wetara esemokwu a, o nweghị onye mara, o nwekwaghị onye gara jụwa ese ka a mara. Otu ụbọchị, ha abụọ zukọrọ wee kwubie na ọ ka mma ịma ihe a ga-eme ya bụ okwu na ụka dị n'etiti ha abụọ. Ebe ha abụọ jụrụ ịga aga, jụkwa ịcha acha, na ha abụọ ga-alụ ọgụ. Anụ nke meriri ibe ya nke ọma ga-abụ onye isi. Anụ e meriri emeri ga-abụ uru nye anụ ahụ meriri. Ha abụọ wee kwekọrịta. Ha kwubiri ụbọchị a ga-alụ ya bụ ọgụ. Nke a mere ha jiri lawa ka ha wee dị njikere. Ndị anụ ala pụrụ gaa malite kwadowe n'ike n'ike. Ma otu ihe gbagwojuru ha anya mgbe ha na-akwado. Ha nọkata, ha ahụ ụsụ ka o fere gaa nọrọ n'otu ukwu osisi. Ha lee anya ọzọ, ọ gaghị anọzikwa ebe ahụ ha hụrụ ya. Ndị anụ elu nọkwa na-akwadokwa maka ọgụ ahụ. Ụsụ bịa taa, echi o nweghị onye ga-ahụ ya anya. O teghị aka ụbọchị a kara aka eruo. Anụ elu na nke ala wee zukọọ n'ama ebe ha abụọ ga-anọ wee mata mba abụọ nke bụ oke. Ngwa ngwa ọgụ esu. Ka ha lụrụ ọgụ a na-aga, ọ dịghị onye n'etiti ha abụọ na-emeri ibe ya. Ka ọgụ ahụ gafere otu ụbọchị na-achọ ịbanye ụbọchị nke abụọ, ọ dị ka anụ ala a na-emeri anụ elu. Ozigbo ụsụ ahapụ anụ elu ndị otu ya gakwuru ndị nọ n'ala nyere ha aka lụsowe ndị anụ elu ibe ya ọgụ. Ka ọgụ ahụ gafere ụbọchị nke abụọ banye na nke atọ, ndị anụ elu malitere meriwe ndị nọ n'ala. Ekwu ekwu aka aka, ụsụ agbahapụkwa ndị anụ ala ga dinyere ndị anụ elu malite lụsowe ha ọgụ. Ọ bụ ihe a ka ụsụ megidere ụbọchị niile ọgụ ahụ nọ na-aga n'ihu. Mgbe ọbụla ọ hụrụ na otu ndị na-emeri ibe ya, ọ gbahapụ ndị a na-emeri gaa soro ndị na-emeri. N'uche ya, ọ chere na o nweghị onye hụrụ ya mgbe ọ na-eme nke ahụ. Ma ọ maghị na ụkwụ na-aga warawara, anya na-elekwa vịam vịam n'ahụ ya. Ka ụmụ anụmanụ elu na ala lụrụ ọgụ ahụ otu izu, ọtụtụ n'ime ha abụrụla ozu n'ama ahụ ha na-alụ ọgụ. Ha wee were ire ha gụọ eze ha ọnụ. Ha chetakwara na emere elu, emere ala, na ndụ bụ isi. Ọkwa onye dị ndụ na-ejedo ihe ọma. Ha kwụsịrị ọgụ ahụ wee kpaa udo maka ha ma na ebe udo adịghị, ọganihu anaghị adịkwa. Ha malitere nzukọ wee kpaa udo n'otu ha ga-esi were ebi malite n'ụbọchị ahụ gawa. Ka ha kwuchara, ha lebara ihu abụọ ahụ ụsụ nọ na-eme ka ha na-alụ ọgụ ahụ. Ajụjụ ha dum nọ na-ajụ bụ olee ihe a ga-eme ụsụ? Anụmanụ elu kwuru na ụsụ abụghị onye otu ha, ebe ndị ala kwukwara na ọ bụghịkwa onye otu ha. Ha abụọ wee mapụ ya. Ihe ọzọ ha mekwara bụ ịbụ ya ọnụ. Ha sịrị na ọ ga na-akpọdo isi n'ala mgbe ọbụla ọ na-arahụ ụra. Ọzọkwa, ọ bụ n'abalị ka ọ ga-eji were achụ nta ihe ọ ga-eri mgbe anụmanụ niile ga-anọ n'ụra. Ọ bụ otu a ka ụsụ si bụrụ abụmọnụ abụrụ ya pụọ. Ọ bụghịzi anụ elu, ọ bụghịzikwa anụ ala ruo taa. Ifochakpii gwọọ. Ihe mmụta nke mbụ, ejighị ọgụ were akpa udo. Nke abụọ, naanị onye dị ndụ na-ezute ihe ọma. Nke atọ, ebe udo adịghị, ọganihu anaghịkwa adị. Nke anọ, ọ bụ ihe jọgburu onwe ya ma ị bụghị anụ elu, ị bụghịkwa anụ ala. Nke ise, Onye enweghị ebe ọ kwụ bụ onye anaghị atụkwasị obi. Sonye anyị oge ọzọ maka akụkọ ifo dịka ndị nna nna anyị ha si kọọ ya. Ya gaziere nwoke, gazikwara nwaanyị. Ka emesịa.